Akwụkwọ Ndị Ikpe isi nke 15. O ruo mgbe ụbọchị ụfọdụ gasịrị, na mgbe obibi ọka wit, na Samson were nwa ewu leta nwunye ya sị, "Ka m gbakwuru nwunye m n'ime ụlọ." Ma nna nwunye ya ekweghị ka ọ baa. Nna ya wee sị, "Asịrị m n'ezie na ị kpọrọ ya asị nke ukwuu, m wee nye ya nwoke ibe gị, nwanne ya nke nta. Ọ dịghị mma karịa ya? Biko ka ọ nọchiri gị n'ọnọdụ ya." Samson wee sị ha, "Otu ugboro a m ga-abụ onye ikpe na-amaghị karịa ndị Filistia. Ọ bụ ezie na mụ onwe m na-emeghị ihe ọjọọ." Samson wee jee nwude ọgụ nkịta ọhịa 15, chịrị ọwa, chee ọdụdụ ihu, tinye otu ọnwa n'etiti ọdụdụ abụọ na-agbata ha. O wee mụnye ọkụ n'ọwa niile, zipụ ha gaa n'ọka guzoro eguzo nke ndị Filistia, wee sure ma obo ọka ma ọka guzoro eguzo ha na ubi oliv. Ndị Filistia wee sị, "Onye meworo nke a?" Ha sị Samson, "Di nwa onye Timna, n'ihi na ọ narawo ya nwunye ya, nye ya nwoke ibe ya." Ndị Filistia wee rigo kpọrọ ya na nna ya n'ọkụ. Samson wee sị ha, "Ọ bụrụ na unu eme otu a, aghaghị m ịbọrọ onwe m ọbọ n'ahụ unu, ma emesịa m ga-aha." O wee tigbuo ha ntigbu ukwu, ogwe ụkwụ n'elu apata ụkwụ. O wee rịda nọdụ n'ime mgbawa nke nkume dị elu bụ Etam. Ndị Filistia wee rigo ma ụlọ ikwu ha n'ime Juda, gbasa onwe ha n'ime Lehi. Ndị ikom Juda wee sị, "N'ihi gịnị ka unu rigotaworo megide anyị?" Ha sị, ike Samson agbụ ka anyị rigotaworo ime ya dịka o meworo anyị." Nnu ndị ikom Juda 7 na ọgụ 10 wee rịdaruo mgbawa nkume dị elu bụ Etam, sị Samson, "Ịma anyị na ndị Filistia bụ ndị na-achị anyị. Gịnị bụkwa nke imeworo anyị?" Ọ sị ha, "Dịka ha mere m, otu a ka m meworo ha." Ha sị ya, "Ike ga-agbụ ka anyị rịdataworo inye gị n'aka ndị Filistia." Samson wee sị ha, "Ṅụọrọ ọnụ m iyi ka unu wee ghara ịdakwasị m unu onwe unu." Ha wee gwa ya okwu sị, "Mba, kama anyị ga-ekesi gị agbụ ike nye gị n'aka ha, ma anyị agaghị eme ka ị nwụọ ma ọlị." Ha wee chịrị ụdọ ọhụrụ abụọ kee ya agbụ, mee ka o si na nkume ahụ dị elu rigota. Mgbe ya onwe ya bịaruru Lehi, ndị Filistia wee tie mkpu n'izute ya. Mmụọ nke Jehova wee dakwasị ya n'ike. Ụdọ abụọ nke dị n'ogwe aka ya abụọ wee dị ka flax nke reworo n'ọkụ. Agbụ ya niile wee gbazepụ n'aka ya abụọ, wee hụta ọkpụkpụ agba ọhụrụ nke ịnyịnya ibu. Setịpụ aka ya, jide ya, were ya tigbuo nnu ndị ikom abụọ na ọgụ 10. Samson wee sị, "Ọkpụkpụ agba ịnyịnya ibu ka m jiworo, otu ọbọ abụọ ọkpụkpọ agba ịnyịnya ibu ka m jiworo tigbuo nnu ndị ikom abụọ na ọgụ 10." O ruo mgbe o kwubiri okwu na ọ tụpụrụ ọkpụkpọ agba anụ ahụ n'aka ya, o wee kpọọ ebe ahụ Remat Lehi. Akpịrị wee kpọọ ya nkụ nke ukwuu. O wee kpọọ oku Jehova sị, "Gị onwe gị esiwo n'aka ohu gị nye nzọpụta ukwu a, ma ugbu a m ga-anwụ n'akpịrị kpọ nkụ, daba n'aka nke ndị a na-ebighị ugwu." Chineke wee gbawa olulu ahụ nke dị n'ime Lehi. Mmiri wee si n'ime ya pụta, o wee ṅụọ. Mmụọ ya wee bịaghachi, o wee dị ndụ, n'ihi na ọ kpọrọ aha ya Ehakore, nke dị na Lehi ruo taa. O wee kpee Izrel ikpe na mgbe ndị Filistia ọgụ afọ.